Ndị Igwe in Council, ndị nze na ọzọ, ndị Azia General Assembly nakwazi ezinụlọ ndị be Ojuro n'ụmụ Dansu Village Azia dị na Council ime obodo Ihiala nke Anambra State merụbere mmụọ Ofala Ikpeazu nke eze ọdịnala ha na-apụzi apụ Igwe Pius Chikwado Ojuro. Eji ajamasị dị nsọ wee malite ya n'obi eze ebe ndị mmadụ sitere mpaghara dị iche iche nke gụnyere ndị ụkọchukwu nakwa ndị ndu ebe dị iche iche bịara ya. Enwekwaziri Auxiliary Catholic Bishop nke Mina Diocese Most Reverend Luka Gopep ndị bịara ịkwanyere ya bụ igwe ugwu Ikpeazu Queen Anigbogo na ebe ahụ n'aha ABS. N'okwuchukwu ya, ụkọchukwu Chijioke Azawusi nke bụkwa onye obodo ahụ kọwara na ọchịchị udo afọ 39 nke Igwe Ojuro butere mmepe n'obodo ahụ wee kọwaa na emume Ofala Ikpeazu bụ ka ha were ohere ahụ wee kene Chineke maka ndụ igwe ha. Diọkpara Igwe Ojuro bụkwa obi nke ụmụ Dansu bụ Dr. Ifeanyi Ojuro kwukwara na nna ya bụ nnukwu mmadụ nke maara akwụkwọ ma nwekwara onye wedara onwe ya n'ala nke nwekwara afọ ojuju n'ihe ọbụla ọ nwere wee kelee ndị niile bịara ha ụlọ akwụkwọ ahụ. Otu n'ụmụ nwaanyị ya bụkwa onye isi oche ụlọ ọrụ Post Primary School Service Commission nke dị n'Ọka bụ ọkammụta Nkechi Ikeduzi kwuru na ihe na-amasịkarịsị ya gbasara nna ya bụ obi udo ya na ịhụnanya ọ nwere n'ebe mmụta dị nke ọ sịrị na o nyere ya aka ịbụ onye ọ bụ n'ụbọchị taa. Queen Anigbogo, akụkọ ụwa ABS.